Ejim ekwo okwu n'ọbara Jesus. Ihe ọbụla bụ nke gị nwa Chineke anapụrụ gị n'ike. We overturn it today. Amen. Ihe ọbụla bụ nke gị n'ọfịs gị, promotion ahụ ruru gị, di ahụ chọrọ ịnụ gị mana ekwuru okwu n'isi gị na ọ gaghị anụ gị. Ị na-achọchọ ị na-ayọchukwu si ya mee ka ị dị ime ka ị mụọ nwa na be di gị mana none of them is working. We overturn them today. Amen. We overturn them today. Amen. We overturn them today. Amen. For it to get to you in the name of Jesus. And yeah, we're up at Jesus. We overturn them today. Amen. We overturn them today. Amen. We overturn them today. Amen. We prophesy in your life. Receive your turnaround. Amen. Receive your next level. Amen. Receive your turnaround. Amen. Receive your next level. Amen. Receive your promotion. Amen. Carry your baby. Amen. Carry your husband. Amen. Carry your promotion. Amen. Go and prosper. Amen. Go and prosper. Amen. Expand in this land. Amen. In Jesus' mighty name it is done. Amen. Fọdụ gọrọgwụ ihe ọma gara je gwọta ọgwụ ka bụrụ odeshi mana n'ibukwa ọgwụ ngwọrọgwọ chi na-enye mmiri ọma ụfọdụ gwọta ọgwụ ihe ọma gwọta ọgwụ ka bụrụ odeshi makwa n'ibukwa ọgwụ ngwọrọgwọ chi na-enye mmiri ọma mana n'isi mo amara dị n'isi mo bụ Chukwu na ndụ mo ike dị n'arụ mo bụ Chukwu asị n'isi me amara dị n'isi mo bụ Chukwu na ndụ mo ike dị n'arụ mo bụ Chukwu mana ihe Chinaka ọ karịrị ego mana ihe Chinaka kejika ihe Chinaka ọ karịrị ego ihe Chinaka ịma n'ọkpụkpụ Chineke ihe Chinaka ọ karịrị ego mana ihe Chinaka oke chika ihe Chinaka ọ karịrị ego ihe Chinaka ọ bụ okwu Chineke ihe Chinaka ọ karịrị ego Chinaka oke chika ihe Chinaka ọ karịrị egwu ihe Chinaka ọ bụ okwu Chineke ọ batara be nwanyị ga-anụ akwa nwa ọ bata ihe adị mma oke chi na-eme mma akpọlie Chukwu obugwongwo bụrụ ya na obugwongwo bụrụ onwe gị ego ịrịarịa ahụ ike agbala ọsọ oke chi ya bata ọgbọ oke mmụọ na-erole egbelo mmụọ o tigburu dibịa n'ilu aja n'ilu mụ mana ikuru gị na-eme anyị ololileanya nke ndị nsọ nọ n'ọbọlị eze eze n'eze eze Moka mo Oburu gongo buru yana Oburu gongo buru egego Iraria na wike abaloso Oke chia batobo Oke monerole belomo Otiburu dibia nilu acha nilu mo Ikuru kine mae
Jesus. Onye lori ebiarilo. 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 Onye lori ebiarilo be. Ike na di manaho. Onye netiwa manatiwa jomo. Agama mutu onye Agama mutu onye dikaji. Agama mutu onye Agama mutu onye dikaya. Onye dikaya agama mutu onye dikaya. Agama mutu onye yiri ya. Agama mutu onye yiri ya. Onye tieze chiamo. Onye tieze chumanina. Nani abu mwone limo. Onye diri katawe kulumili. Oluwanya lunemo. Oluwanya lunemo. Oko sisi na kuna korota. Sonani abu ebelebe tiolo. Agama utu onye iria. Agama utu onye ikaya. Zebale gado da de gada gada bale gada da. Enzo godo bale gada bale gada bale da. Zada da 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 gada bale gada da. Etuana mana zabale gada da. Rodo da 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 bale. Zaba anda da bale gada brado. Zazala gada bale gada brado. Randa da bale gada brado. Suza bradega de belede. Manonye puriguzo. Onye puriguzo. Onye puriguzo. Ni mobara watu. Onye puriguzo. Yara balaga da baladozas. Onye puriguzo. Onye puriguzo. Onye puriguzo. Nobara matsuru. Ajama puriguzo. Ajama puriguzo. Ikemiri puriguzo. Ajama da puriguzo. Onye puriguzo. Nimobara matsuru. Mano kukwe mdini meki. Azul. Onye nemema. Jesus. Okukwe mdini meki. Onye na gloria. Okukwe mdini meki. Onye nemema. Okukwe mdini meki. Onye nemema. Chanda de gede borodo godo borodo. Zeze gede bele gede balodo godo borodo godo. Okukwe mdini meki. Zeze zagada balagada balado godo. Okukwe mdini meki. Jesus. Okukwe mdini meki. Onye na gloria. Jibara borodo. Okukwe mdini meki. Zebara borodo. Onye buruma. Okukwe mdini meki. Onye nema.
Child of God, hear this. I have a word for you in Psalm 35 and verse 1. The Bible said, plead my cause, O Lord, with them that strive with me. Fight against them that fight against me. I stand under this word. I prophesy to you. Every hand contending with your next level. Any man or woman that say you will never live where you are. Anyone that say you are not suited for your next level. Let that person expire today. In the name of Jesus. I pray for you, my sister. Anyone that is battling with your next level, whoever that say your marriage will not stand, whoever that say your pregnancy will not come to pass, whoever that say your promotion will not be fulfilled, in this meeting, let that person expire. In the name of Jesus. Let that person expire. In the name of Jesus. I prophesy your freedom. I prophesy your freedom. I speak your freedom. I speak your liberty. In the name of Jesus. Barigada balagada barados. Waturu Chineke Parabalega de Bella Waturu Chineke Sabanege de Bella. Hey! Waturu Chineke Zaza Waturu Chineke Waturu Chineke Zezelebelega de Brodos. Abaraga Brodos. Waturu Chineke Zabaraga de Bele. Osireki ke weteremia. Zabelega de Bele. Nalu. Manodiga mawe molio. Otwa udi nambo. Otwa ukoga digide no. Ambuje. Manakama na de titi bani. Kamara ne titi bani. Kamara ne titi bani. Kamara Jehovah praise. Jehovah praise. Jehovah praise. Ebuba mawala muwe. Ebuba mawala muwe. Momola muwe, Ibuba momola muwe, Mona pwako, amomola muwe, Ibuba momola mola basia. Sana bala de bolodos, Sanda de bolodos. Bararalega de Bella no Shadaband. Esuda Gada Pradesh. Zadamananga Tedesh. Ika Panta Tozo Bodo. Ebuba Moala Mue. Ebuba Moala Mue. Ebuba mola muwe, mona pwa mola muwe, ebuba mola mola basia. Child of God, I speak a word into your life today. Deuteronomy chapter 28 and verse 7 says that the Lord shall cause thy enemies
that rise up against thee to be smitten before thy face. I pray for you. Every gathering against you, they scatter today in the name of Jesus. Any man or woman that vow to frustrate your progress, that vow to frustrate you in destiny, they scatter today in the name of Jesus. Amen. The glory of God that calls you will take you to your next level. Amen. The glory of God over your life will carry you to your next level. Amen. The glory of God over your life will celebrate you before men in the mighty name of Jesus. Amen. Imana bogeti lulu akwa bochi ketiwa ugo kanyi gachake onodo bula ogadi kolye bube idi amara giga mara Dachi defe Akune temba mo Akune tembi jewe monine Akune temba mo Chake ono dobula ogadi kolye kumpe idi amara giga mara tachiani imana dolitem papa dolitem no dolitem aha Don't leave them, Papa, don't leave them, no. Don't leave them. Zemaraboros. Don't leave Papa, don't leave them, no. Don't leave them. Don't leave Child of God, hear this. Isaiah 55 verse 17 says, no weapon formed against thee shall prosper. I stand on that word, I decree every death sentence over your life, every attack of hell over your finance, everything that have risen over your health, today the Lord is setting you free. Jesus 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 is setting you free. In the name of Jesus, I declare your freedom. I declare your deliverance. I declare your freedom. Every power, every demonic power, every ancestral power refusing you to preach, today they scatter in the name of Jesus. They scatter in the name of Jesus. They scatter in the name of Jesus. Thank you, Jesus. Don't leave me, Papa. Don't leave them, no. Don't leave them. Don't leave them. Don't leave me. Don't leave them, no. Don't leave them. Don't leave them. Oh, Papa, don't leave them, no. Don't leave them.
ọbara ya boko simiri, ọbara ya boko simiri, ọbara Jizọs boko simiri, onye gara weta onwe ya. Ọbara ya boko simiri, ọbara ya boko, ọbara Jizọs boko simiri, onye gara weta onwe ya. Ọbara ya boko simiri, ọbara ya boko simiri, ọbara Jizọs boko simiri, onye gara weta onwe ya. Overturn it, and it shall be no more until he comes, whose right it is, and I will give it to you. Ejim ekwo okwu n'ọbara Jesus. Ihe ọbụla bụ nke gị nwa Chineke, anapụrụ gị n'ike. We overturn it today. Amen. Ihe ọbụla bụ nke gị n'ọfịs gị, promotion ahụ ruru gị, di ahụ chọrọ ịnụ gị, mana ekwuru okwu n'isi gị na ọ gaghị anụ gị. Ị na-achọchụ, ị na-ayọchụkwụsị ya mee ka ị dị ime ka ị mụọ onwe na be di gị, mana none of them is working. We overturn them today. Amen. We overturn them today. Amen. We overturn them today. Amen. For it to get to you. In the name of Jesus. And yeah, we're up with Jesus. We overturn them today. Amen. We overturn them today. Amen. We overturn them today. Amen. We prophesy in your life. Receive your turnaround. Amen. Receive your next level. Amen. Receive your turnaround. Amen. Receive your next level. Amen. Receive your promotion. Amen. Carry your baby. Amen. Carry your husband. Amen. Carry your promotion. Amen. Go and prosper. Amen. Go and prosper. Amen. Expand in this land. Amen. In Jesus' mighty name it is done. Manu ụfọdụ gwọrọ ọgwụ ihe ọma, gara je gwọta ọgwụ ka bụrụ odeshi, mana n'ibukwa ọgwụ ngwọrọgwọ, chi na-enye mmiri ọma. Ụfọdụ gwọta ọgwụ ihe ọma, gwọta ọgwụ ka bụrụ odeshi, makwa n'ibukwa ọgwụ ngwọrọgwọ, chi na-enye mmiri ọma. Mana n'isi mo, amara dị n'isi mo bụ Chukwu. Na ndụ mo, ike dị n'arụ mo bụ Chukwu. Asị n'isi me, amara dị n'isi mo bụ Chukwu. Na ndụ mo, ike dị n'arụ mo bụ Chukwu. Mana ihe Chinaka, ọ karịrị ego. Mana ihe Chinaka, kejika. Ihe Chinaka, ọ karịrị ego. O ihe Chinaka, ịma na ọ bụ okwu Chineke. Ihe Chinaka, ọ karịrị ego. Mana ihe Chinaka, oke chika. O ihe Chinaka, ọ karịrị ego. O ihe Chinaka, ọ bụ okwu Chineke. Ihe Chinaka, ọ karịrị ego. Ihe Chinaka, oke chika. O ihe Chinaka, ọ karịrị ego. Ihe Chinaka, ọ bụ okwu Chineke. Ọ batara be nwaanyị a ga-anụ akwa nwa. Ọ bata ihe adị mma, oke chi na-eme mma. Akpọlie Chukwu ebube. Ịma na ọ gana gidigidi ka moji aba. mba. Oke ti abata ọgbọ. Jesus. Akpọlie Chukwu ebube. Ọ bata obi okwu.
Obato buaga, obatara bewanya ganwa kwanga, obata iya dima, okechide memae, abale chukwe, Child of God, hear this word. Romans chapter 8 and verse 31. If God be for us, who can be against us? I stand on that word. I prophesy to your life. They say, baby will not cry in your house. They say, because of your mistake, you will not carry your baby. I pray for you now, because God is on your side. Carry your babies. Amen. Carry your triplets. Amen. Carry your quadruplets. Amen. Carry your twins. Amen. Baby must cry in your house this year. Amen. In the name of Jesus. Amen. Whatsoever is in your body that is making it impossible, I pray for you now. I prophesy to you. I turn those things now to begin to work for you. Amen. Babies must come in your house. Amen. Your family will celebrate your baby. Amen. Your friends will celebrate your new baby. Amen. Your pregnancy will not be tampered with. Amen. In the name of Jesus. Amen. Thank you, my Father. Oh Jesus. Thank you. Okechide memae, abale chukwe bube. Mana ozana diri, ezeke ligwe, onye na chieze, rembi ewo, ndimozi kigwe, anabo isiala, anasiso, kachiyovadi. Manonye ndimozi na madu nekele, ibu onye ndimozi na madu nekele, onye ndimozi na madu na misiala nye, onye ndimozi na madu nekele, ibu onye ndimozi na madu nekele, onye ndimozi na madu na misiala nye, angwetie He loves me. Now I know that joy that feed my soul. Yes, I know. Something happens, and now I know He touched me. It makes me whole. He touched me. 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 Oh. Now I know the joy that fills my soul. Jesus. Something happened. Now I know He touched me and made me whole. Somebody touch me. Somebody touch me. Somebody touch my soul. When I was busy praying to my Father,
Somebody touch my soul. Child of God, hear this word. Psalm 46 and verse 9 says, He maketh war to cease unto the end of the earth. He breaks the bow and cuts the spear in sunder. He burned the chariot in fire. I pray for you, child of God. Every battle in your life that refuses you to rest, battle from your foundation, battle from your husband's house, battle in your business area, battle in your academics, battle in your office. By the name of Jesus Christ, that battle comes to an end today in the name of Jesus. Amen. Every battle that have taken away your rest, your peace, I decree today, that battle expires in the name of Jesus. Any battle you fought, your children are fighting the battle. Today, that battle expires in the name of Jesus. I speak your freedom. I speak freedom into your life. I speak peace into your life. I speak rest into your life. In Jesus' mighty name, it is done. When I was busy praying to my Father, somebody touched my soul. Agama untu onye baga wetaga tulu go elota. Agama untu onye jindu ya weto moma onu so we mepe. Imano buru siti sinono site pubeya. Chukwilori abiarilom akune chobodo. Mani budike dike na diba chuku kadibio. Olawa babara, he's turning things around. Olawa babara, he's feasting life again. Hey, Olawa babara, he's turning things around. Hey, Olawa babara. Oluwa dide, Oluwa o dide o dide, Ọba fiyaba. Oluwa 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 dide, Oluwa o dide o dide, Ọba fiyabarare. Oh God of signs and wonders, precious Redeemer, come and manifest your power. Dideo, Dideo. Oh God of signs and wonders, precious Redeemer, come and manifest your power. Dideo, Dideo. Oluwa dide, Oluwa o dide, Dideo, dide, Ọba fiyabarare. Child of God, I speak into your life today. I speak directly from the womb of the Spirit of God. The Lord said I should tell you, rest and peace will begin to manifest in your life from today. Amen. Your life has been experiencing trouble. Before you eat, you struggle. No man visits you, no man shows you pity. Nothing good happened in your life. But I hear the Lord say, tell this person, from today, you will begin to experience rest. Amen. From today, you will begin to experience rest. Amen. Whatever you do, the presence of God will go with you. I pray for you from the womb of the Spirit. Everything that concerns you,
will begin to work for your favor. Amen. Men will begin to favor you. Amen. Women will begin to favor you. Amen. Spirit will favor you. Amen. Nature will favor you. Amen. In the name of Jesus. Amen. Thank you, Lord. Obodo kwenigo, obugi chiezi anwugangu. Aro obodo kwenigo, obugi nachi. Manichisa ichitakwa, otetegidiranyi mae. Mwanerimo. Mana ministerezo amakwandiro. Iwelugo wetimu naka, simu gabatulujo. Ujembi ewilo, mana kwa kikuru. Kwa kibu jidi demba. Onye wari ya gerio. Iye melemeka inekuo. Abataka batania. Jete. Ratakaba sombroko beteketeni. Ratakaba. Siatelia.